otu ahụ jikọrọ ndị ọrụ si ngalaba ha nke Anambra steeti nọzi ugbu a na-arịọ aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo ka o biko nye ndị ọrụ si dum ndị nke so wee tinye akwụkwọ maka iwe ha na ya bụ ọrụ nke na-aga n'ihu ugbu a bụ ọrụ eji ewe ndị nkụzi na Anambra steeti n'ọrụ na-eneghị anya n'azụ. Ya bụ arịrịọ bụ nke ha rịọrọ n'ụbọchị ha nọ wee na-emerube emume ụbọchị ndị ọrụ si nke afọ a bụ mmemme ha chịkọbara n'ogige ọkammụta Dora Akunyele Women Development Center nke dị n'Awka, nke ha chịkọbara na njikọ aka ya bụ kọmishọn na-ahụ maka ọdịmma ndị ọrụ si na steeti a nakwa ụlọ ọrụ ahụ na-ahụ maka ọdịmma ụmụ nwanyị na ụmụaka na Anambra steeti. Ka Emela Chigbata kọchapụrụ gị akụkọ a. Kwuru ndị nọ n'isi ka ha nyere ha aka n'ifu na ule nke a na-ele maka iwe ndị nkụzi n'ọlụ bụ nke ha sonyekwara n'ime ya, ma kọwaa na oge ụfọdụ igwe kọmputa nakwa ebe a na-ele ya bụ ule anaghị enyecha ha arụ ehe maka ide ya bụ ule, ma kpọọ oku ka enye ha ọlụ. Ya bụ mmemme bụ nke were ọnọdụ n'Awka bụ nke bidoro site n'ime ngagharị nke na-akọwa na ike dị n'obi ma kpọọ oku ka enyere ha aka n'isonyere ihe a na-eme. Na ya bụ mmemme, onye bụ onye isi Jonapid na steeti a bụ Comrade Ugochukwu Okeke kọwapụtara na ndị ike dị n'obi bụ ndị a na-akpachapụ n'akụkụ n'obodo, bụkwa ndị na-enwe nsogbu ọkachasị inye ezi agụmakwụkwọ, iwe n'ọrụ, ahụike nakwa ihe a na-eme n'obodo, ma mee ka amata na ya bụ mmemme nyere ha ohere nke ha ga-eji wee bụrụ ihe ha kwesịrị bụ na ndụ ha. Onye isi ya bụ mmemme ma bụrụkwa onye isi Disability Rights Commission na steeti ya bụ ọkaiwu Chuks Ezewuzie kọwapụtara mkpa ya bụ mmemme dị ma kpọọ okwu ka akwado atụmatụ gọvanọ Soludo na steeti a. Na nkụzi nke Managing Director nke onye isi ICT Agency na steeti a bụ Maazị Fred Agbata bụ nke Maazị Tochukwu Ebeku nọchitere kọwapụtara ebumnobi ya bụ n'ọlụ n'iji fụ na steeti a sonyere na ọnọdụ nka na ụzụ site n'atụmatụ ọkammụta Chukwuma Soludo. Ya bụ mmemme bụ nke a nọrọ wee nye onyinye nkwanye ugwu nyegara ndị na-akwado ọtụtụ mmadụ nakwa ndị ike dị n'obi, ebe a gbakwara egwu, mee ejije nakwa gwa akụkọ ụwa. Site n'Awka, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS. Ọ bụ ezigbote ohere iji wee gosipụta omenala na njirimara ụmụafọ Akwa Ibom steeti dịka otu ahụ jikọrọ ụmụafọ obodo a nọ na Anambra steeti nọ n'ọdị nsọ a wee merube emume ụbọchị iweta afọ a n'isi njedebe ma nyekwuzie onyinye nkwanye ugwu nyegara ụfọdụ n'ime ndị be ha ndị nke na-akwado ha n'ụdị pụrụ iche. Ya bụ oke mmemme nyere ndị a nnukwute ohere ike dịgasị iche iche eji wee magasịrị obodo dum enwere na ya bụ Akwa Ibom steeti. Ka Blessing Uchendu kọchapụrụ gị akụkọ a. Bụ emume omenala nke were ọnọdụ na ebe obibi Dr. Marcel Ọfọmata nke dị n'Isuọfịa bụ nke kpọkọtara ndị ọrụ gọọmenti, ndị eze ọdịnala nakwa ndị ama ama ndị nke si Akwa Ibom steeti wee bịa. Ka ọ na-ekwu okwu, onye Transition Committee Chairman nke Agụata Dọkịnta Ọfọbụike gwara ha ka a gaa n'iru na-akwado gọọmenti nke steeti a ka udo wee na-achị n'ebe dị iche iche. N'akụkụ nke ya, onye eze ọdịnala nke Isuọfịa Igwe Christopher Moghalu kenere ha maka iwepụta omenala ha pụrụ iche. Onye president nke Akwa Ibom Community na Anambra steeti Maazị Solomon Edet bụ onye kwuru na mmemme ahụ bụ nke a na-eme kwa afọ iji wee kpọkọta ndị mmadụ ọnụ ma kelee Chineke. N'aka nke ya, onye patron nke otu ahụ Dọkịnta Ọfọmata, onye bụkwa Chief Executive Officer nke Amecon Global Limited, kwuru na o tonitere na steeti Akwa Ibom wee marakwa ha dịka ndị na-akpa udo. Na mbụ na Jamas achụrụ ebe ahụ, onye Vika Reverend Fada Emmanuel Ọhaegbu kwuru na dịka afọ a na-abịa n'isi njedebe, ndị otu Kristi kwesịrị ịgbasi mbọ ike ma mụrụ anya iji were onwe ha nyefee n'aka Chineke. Onye village head nke ndị ya Etok Ikono Local Government bụ Etegon Isong Apakwet nakwa ndị memba ndị Board of Trustee na ndị sikwe Akwa Ibom nakwa Reverend Fada Jude Iniabasi kọwara ndị Anambra dịka ndị na-anabata mmadụ nke ọma. Ya bụ mmemme bụ nke a nọrọ na ya nye ekele, kwụkwa n'ahịrị gbaa mgba, gosipụta almanak nakwa nri ndị Akwa Ibom dị iche iche.